aha m ewu mgbọdọ were resam ewo amiri ozizi abịala mana m emechaghị ihe onyonyo na ọ ga-awụcha ọ ga-enwe ka agbaka abụọ ka ndị bekee chọọ part 2 na-agbala anụ mmiri amagbu oke mgbọdọ ime ọhịa ndị gara ikwute akpa anyị ga iji eji aka anyị mee n'onwe anyị ka ndị bekee chahụ natural nna mara n'uru ha eme ya mkpụrụ aha ya bara ahụ anyị nna marakwala ha oji arụ ma gị were mkpụrụ ha abụọ na ya ngụfara mee na ya onwe gị ya arịrị natural he mgbara nụrụ he bekee chahụ powerful ọhụ niile ka iji eme ya ka ije we alam turmeric ga-ewe alam mmanụ aṅụ karị ha gwara gbọdọ berebere nọ ya ni ga-eji ya aka gị mee n'onwe gị natural antibiotic re powerful enweghịkwa side effect gị na-ekuru ihe gị na-aṅụ gaa chọfụ ashị ọgwụ gago ezigbo ọrịa ị nwere infection ọwụkwanụ ịchọrọ iji ya prevent ka ilechekwa anya ha ọmanị ya ji akwali immune system anyị mmiri ezochima n'ike ngwanụ aga m abịa gbala nnabịa eshi ọzọ agbaka abụọ ya ma kọwajicha ya